sali ndị bara kwelisi elisi ka nje kene ndị nwere obiọma ndị bara kwelisi elisi n'enu ụwa ndị Chukwu ji alụlụ dị mma n'obodo anyị bụ Naịjirịa ọ bụkwa ndị Chukwu ji emezi obodo mee ka obodo kwụrụ ọ bụ ndị bụ anya m kachara acha ndị na-enyere ụmụ ogbenye aka Olisa bulienu meluo ka nsolu ndị odogwu weliko n'ofe efele Chukwu bulienu meluo ọ ga-adị m mma Chukwu okike bulienu meluo ka nsolu ndị odogwu weliko n'ofe efele Chukwu bulienu meluo ọ ga-adị m mma ana m anụ ya o nwere ndị Chukwu ji alụ ọlụ n'obodo dị iche iche enwekwara ndị bụ odogwu ndị bara akụ elisi elisi achọrọ ka m bụrụ ekene wee bujela odogwu onye eze onye ka nnekwu maka ya eze Kraịst Osita Igwe Zafulukwe one of Ansu the former Ansu traditional ruler Asimuni Kalaga Igwe Zafulukwe gụrụ akwụkwọ na Anambra State University Wuli campus o wee rue na ọnwa October 27, 2007 o wee bụrụ Ansu traditional ruler ezigbo nwafọ gụrụ ezigbo akwụkwọ ọ bụ onye si ụmụ ezike ha ma Okeje Chief Executive Officer Paragon One and Beverages Nigeria Limited n'Ibodogwu ịchọrọ ime Ibodogwu na-azụ afịa na Nigeria ị gaa na Niger One Plaza Shop D 003 Balogun 25 Complex Lagos Odogwu aga m akpọlụgụ bakwala maka na Ibodogwu ana m anụ Odogwu Igbo onye udo ya na-ede eze Afulukwe one of Ansu eze Kraịst Osita ọ gara obodo dị iche iche Odogwu si na China felie Ọlandia na Hong Kong o si na Hong Kong felie Ọlandia na USA o si n'ebe ahụ wee binie Ọlandia na Malaysia ebe Odogwu na-eme mma ọ gbapụrụ obodo mmiri tinyela obodo ọkwụsị onye ọbụla nwebe obiọma maka na ife ọma dị mma dị mma a sị m Chukwu gozie gị eze Kraịst Osita Igwe Zafulukwe one of Ansu the former Ansu traditional ruler Ibodogwu mụnwa bụ Prince Ekene Igbo ọmalịcha ezigbo nwanne gị na-ekene gị isi m gaba n'ụjọ atụ na nnekwu m n'azụ Odogwu nara ekene Odogwu nara ekene Odogwu nara ekene Odogwu nara ekene ị ga-eje eje na-abata abata Odogwu nara ekene asị m ị ga-eje na-abata Odogwu nara ekene Chukwu ga na-agọzi gị Odogwu nara ekene ị ga-adị ka ohimila dị ata ata Odogwu nara ekene ị ga-adị ka echi
eji adịa gwagwo odogwu nara ekene odogwu nara ekene odogwu nara ekene eze Chris Osita igweze afụlụ ukwe one of Ansu former Ansu traditional ruler n'Igadi yes sir Anamania kedu maka Chukwudubem Ikemefuna Managing Director Honest Apparels Company International Asia Kingdom Chidoski Fashion and Designer aka Justice Dokomo One na India Yezi wafu ifite Dulu Gofia LG Anambra State N'Igadi Iganejeje na bata Prince Amalisha na Bogo Nyoma Chidoski ezigbo nwa N'Igadi Chidoski ezigbo nwa N'Igadi The Justice Dokomo ezigbo nwa N'Igadi ezigbo nwa for Dulu Gofia ezigbo nwa N'Igadi Chidoski ezigbo nwa N'Igadi ayiwe na-ekene World Bank na New Delhi Managing Director The Rainmaker Store International Oji Mote Mọgụ mmiri ọma Chukwu kụnyere ụmụ ogbenye nwanna India ezigbo nwafọ Nsụka N'Igadi asị N'Igadi ka echi maka na echi adị agwụ mmiri ọma Chukwu kụnyere ụmụ ogbenye na India Nika Nekene World Bank na New Delhi mmiri ọma N'Igadi World Bank na New Delhi mmiri ọma N'Igadi World Bank na New Delhi mmiri ọma N'Igadi ayiwe na-ekene Chief Ikechukwu nwa Uduchukwu Ogbuefi Agụnetibu ndị rowa na Ụmụoji Demili LGA Anambra State ọnwa na India Asia country anyị si N'Igadi kechi maka na echi adị agwụ ezi nwafọ gbara akụ elisi N'Igadi kedu maka Comrade Tochukwu David Ọnụzulike Nwachukwu n'aka omere ndị na-ewogidere emelufa nwanna Triple India Managing Director Tochi Podolski Global Ventures dealer in all kinds of t-shirts known as Desi Apparel Obi Ofia Omane Modolo Nnewu ka ise na Anambra State anyị sị ka Chukwu gozie gị Chukwu gozie ndị odogwu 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 Olisa gozie ndị odogwu Chukwu gozie ndị odogwu ohoho Chukwu gozie ndị odogwu kedu maka Chukwu gozie ndị odogwu Sir Victor anaghị agbaghị iwe Chukwu gozie ndị odogwu ahịa mmiri one na Triple India Chukwu gozie ndị odogwu Dr. Money Chukwu gozie ndị odogwu Chief Nwachimereze na Asia country Chukwu gozie ndị odogwu ezigbo nwafọ si Isu Njabeje Chukwu gozie ndị odogwu Okporo Local Government of Area Imo State Chukwu gozie ndị odogwu Ọkwụlụ Kalisia 1 Chukwu gozie ndị odogwu asị mụ N'Igadi Chukwu gozie ndị odogwu ayiwe na-ekene Chukwu gozie ndị odogwu Victor Chibueze Obiakọ Chukwu gozie ndị odogwu Success Cargo Asi Goods Chukwu gozie ndị odogwu Logistics Nigeria Limited Asia country Chukwu gozie ndị odogwu
yetu bobo na India Chukwu gozie ndị ọdọgwụ onye ọma na Triple India na Igadio Chukwu gozie ndị ọdọgwụ kedu maka Chukwu gozie ndị ọdọgwụ Charles Oreke Chukwu gozie ndị ọdọgwụ Shadow Unique Trading Chukwu gozie ndị ọdọgwụ importer and exporter Chukwu gozie ndị ọdọgwụ ezigbo nwafọ si Ebonyi steeti eje Chukwu gozie ndị ọdọgwụ oke nwa na Triple India Chukwu gozie ndị ọdọgwụ asị Chukwu gozie ego odogwu Chukwu gozie ndị ọdọgwụ kedu maka Chukwu gozie ndị ọdọgwụ Anthony Okorochukwu Chukwu gozie ndị ọdọgwụ Elias Agbarie odogwu Chukwu gozie ndị ọdọgwụ na India na Igadi Chukwu gozie ndị ọdọgwụ aka na-atụ ngwafịa dị mma Chukwu gozie ndị ọdọgwụ asị m Chukwu gozie ego odogwu Chukwu gozie ndị ọdọgwụ ayiwe na-ekene Chukwu gozie ndị ọdọgwụ Prince Okwuchukwu Chukwu gozie ndị ọdọgwụ omegboji nwanna Amọka Chukwu gozie ndị ọdọgwụ onye nze si ike si kọjọ Chukwu gozie ndị ọdọgwụ na India na Igadi nwa Amọka Chukwu gozie ndị ọdọgwụ ihe LGA Anambra steeti Chukwu gozie ndị ọdọgwụ asị m Chukwu gozie ego odogwu Chukwu gozie ndị ọdọgwụ kedu maka Chukwu gozie ndị ọdọgwụ Tedus Okechukwu Chukwu gozie ndị ọdọgwụ uli agbafusi Chukwu gozie ndị ọdọgwụ Elias Agbarusia Ngene Chukwu gozie ndị ọdọgwụ nke mbụ na ala ulio Chukwu gozie ndị ọdọgwụ Chief Ezeogbani India Chukwu gozie ndị ọdọgwụ asị m Chukwu gozie ego odogwu Chukwu gozie ndị ọdọgwụ unu ga-ejeje nabata abata Chukwu gozie ndị ọdọgwụ Chukwu gozie unu odogwu Chukwu gozie ndị ọdọgwụ Chukwu gozie unu odogwu Chukwu gozie ndị ọdọgwụ Chukwu gozie unu odogwu Chukwu gozie ndị ọdọgwụ Chukwu gozie ndị ọdọgwụ ụgbakwala anụmanụ isawa igba sawa igba sawa ubrekete egwu dị ya asị na Ifeọma si ka ekwute ya ife ọjọọ gba anyị n'azụ ndị nnekene bụ ndị Ifeọma na-adị mma ndị ọganiru na-adị mma n'enu ụwa ndị chọlọgo obodo dị mma na-enyelu ụmụ ogbenye aka ewele ndị ọkụ fa na-enwu ndị ọkụ fa na-enwu ewele ndị ọkụ fa na-enwu ndị ọkụ fa na-enwu ọkụ fa dị anyụ anyụ ndị ọkụ fa na-enwu ewele ndị ọkụ fa na-enwu ndị ọkụ fa na-enwu kedu maka ndị ọkụ fa na-enwu Haji Ikenna Ọhagụsị ndị ọkụ fa na-enwu azụ ntụfu God ndị ọkụ fa na-enwu Chief Nnayelugo wa ndị ọkụ fa na-enwu of Bangul India na Igadi ndị ọkụ fa na-enwu Vice Chairman Destin Brothers Club ndị ọkụ fa na-enwu na Bangul India ndị ọkụ fa na-enwu importer of all types of Indian men's ndị ọkụ fa t-shirts na-enwu ka nkenekwa lọlọ gị ndị ọkụ fa na-enwu lọlọ Nnayelugo ma obi dị ndị ya ọkụ fa na-enwu onye nnekwu ego ndị ọkụ fa na-enwu nwanna India na Igadi ndị ọkụ fa na-enwu kedu maka ndị ọkụ fa na-enwu Mr. Ike Oji ndị ọkụ fa na-enwu ọfịa Fulagụ ndị ọkụ fa na-enwu mgbumadị mgbugha nwannazia ndị ọkụ fa na-enwu oji efe m ọgọ gburugburu ndị ọkụ fa na-enwu kelere m ofu nwanne m ndị ọkụ fa na-enwu ọjị ya bụ ka ife nwoke na-eme ndị junior ọkụ fa na-enwu odogwu na Eastern Turkey paparazzi ndị ọkụ fa na-enwu ịbụ onye ọkụ ya na-enwu ndị ọkụ fa na-enwu kedu maka Chief Chijioke Chukwu ndị debelu ọkụ fa na-enwu nwa Chimereze wa ndị ọkụ fa na-enwu na ụmụ Ọkija ndị ọkụ fa na-enwu otu nkwọ
ụgwọ na Bangul ndị India ọkụ fa na-enwu importer and exporter ndị ọkụ fa na-enwu all kinds of branded stock ndị ọkụ fa na-enwu onye nnekwu ego nwanne ga-adị ndị ọkụ fa na-enwu kelelu m lọlọ gị ndị ọkụ fa na-enwu lọlọ Ugochi Chukwudebelu ndị ọkụ fa na-enwu odozi akụ otu nkwọ ndị ọkụ fa na-enwu otu kwọsị m keleru ya ndị ọkụ fa na-enwu ofu nwanne ya fụrụ n'anya ndị ọkụ fa na-enwu Master and Chinaza Chukwudebelu ndị ọkụ fa na-enwu unu ga-adị ka echi ndị ọkụ fa na-enwu mụnwa bụ Prince Ọmalịcha mmiri Malugo ndị ọkụ fa na-enwu na India si Chukwu gozie unu ndị ọkụ fa na-enwu unu ga-adị ka echi yo ndị ọkụ fa na-enwu maka na echi adị agwụ agwụ ndị ọkụ fa na-enwu ọkụ na-agara anyụ anyụ ndị ọkụ fa na-enwu unu bụ ndị ọkụ fa na-enwu ndị ọkụ fa na-enwu ndị ọkụ fa na-enwu anyị ga-anabazi ndị ọkụ fa na-enwu maka na echi na ọkasị mma ndị ọkụ fa na-enwu ndị ọkụ fa na-enwu ndị ọkụ fa na-enwu ndị ọkụ fa na-enwu ndị ọkụ fa na-enwu